Igbo bụ Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba na-abịara gị na nke taa bụ Wednesday abalị 10 n'ime ọnwa asaa afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo n'iji malite gee ntị ka ị nụrụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ na akụkọ anyị taa. Ọchịchị steeti Abia enyela iwu na mbugo n'ọkwa ọrụ niile emere n'ime afọ 8 gara aga n'ọrụ bekee adịghịzi ire. Ọchịchị etiti ga-eziga ụgbọala trọk ntụ akụkụ ubi fertilizer juru na ya dị 2,700 na steeti dị iche iche iji buso enweghị nchekwa n'ihe metụtara ihe oriri agha. Onyeisiala Tinubu ekewapụtala ụlọ ọrụ ministri mmepe n'ụlọ iji kwụsị nsogbu ndị ọrụ ugbo nakwa ndị ọchịnnama na-enwekarị. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Chezie ntị gị ka ị nụrụ ha niile n'uju. Aka na-akwa ụgbọ ọchịchị steeti Abia Dọkịta Alex Oti enyela iwu ka a kagbuo mbugo n'ọkwa ọrụ niile nke mere na steeti Abia n'ọrụ bekee n'ime afọ 8 gara aga. N'akwụkwọ ozi nke Dọkịta Odoziakụ N. Obioma onye isi ọrụ zipụrụ, ọchịchị steeti Abia na-enye iwu na ndị ọrụ niile nke a metụtara laghachi n'ọkwa ndị ha nọbụ na ya tupu mbugo niile nke mere n'ọnwa Eprel afọ gara aga nakwa n'ụgwọ ọnwa nke ha na-eribu tupu oge ahụ. Dịka Dọkịta Obioma siri kwuo na nzọụkwụ ahụ bụ nke bụ n'obi na ọ ga-enye aka weghachi ihe ịdị otu o kwesịrị n'ọrụ mmadụ imebe ọkwa ya ruru ugwu nke ọrụ bekee bụkwanụ nke a na-emetọla n'ụzọ jọgburu onwe ya n'ọrụ bekee. Ozi ahụ gbakwunyere na mkpebi ahụ chọrọ ịkwalite ikwesị ntụkwasị obi ejiri mara ọrụ bekee site n'ịhụ na erubere isi n'ụkpụrụ ndị eji mara ihe nke bụ ime ihe n'usoro na ihe metụtara ọrụ bekee nakwa nchekwa ya. Gọọmenti steeti Abia amapụla ọkwa iwu etiri ugbu a megide ire ihe n'okporo ámá nakwa ọdụ ụgbọala nke ndị iwu na-akwadoghị n'Aba nakwa na Ụmụahịa bụkwanụ nke a kọwara ugbu a na ọ malitere ịrụ ọrụ. Onye kọmishọna ọchịchị kansụl nakwa ihe gbasara echimechi ọdịnala Prince Ụzọ Nwachukwu kwuru na gọọmenti steeti Abia egosipụtala nghọta na agwa nke ichebara ndị mmadụ echiche ebe ọ ga-amalite itinye iwu gbasara agwa n'ọrụ ime ihe dịka o kwesịrị. Onye kọmishọna ahụ onye bụkwa onye isi oche nke otu ọtawa ike ejikọrọ ọnụ maka ịnata ego mesiri ike na mmachi amachiri ọdụ ụgbọala niile ndị iwu megidere nọkwa ugbu a na-arụ ọrụ nakwa ihe ndị metụtara ịrụ ụgbọala n'okporo ụzọ jiri okporo ámá nakwa okporo ụzọ na-ahazi ihe omume nke okpukperechi. Nnọkọ ndị ọzọ bụ maka azụmahịa na nke ahụ ga-abụzi ihe akụkọ ochie. Ka ọ dị, gọọmenti steeti Abia sitekwa n'aka onye kọmishọna na-ahụ maka ozi Prince Okekano na-akwarịrị n'ihi iri elu ọjị nke mwakpo a na-awakpokarị ụlọ akwụkwọ ndị gọọmenti nwe nakwa ngwongwo ndị ọzọ bụkwanụ nke gọọmenti na steeti Abia. Ihe a na-akọwa na a na-eme nke a ma na-akwakọrọcha ihe n'ebe ndị a. Ọ dụrụ ndị eze ọdịnala nakwa ndị isi oche ọgbakọ ụmụnna nakwa ndị aka ji oke niile ọdụ ka ha chebe ngwongwo ndị nke gọọmenti nwe ndị nọcha n'ime obodo ha dịgasị iche iche. Enweela ntiwapụ nke ọrịa ọgbụgbọ na onyonyo na mba ụwa nke ala Naịjirịa sokwa na mba ọrịa na-akpa aka. Opekata mpe mmadụ 30 atụfuola ndụ ha n'ihe metụtara otu o siri malite n'afọ a nke merela na ịdọ aka na ntị si n'aka ndị ọrụ ahụike na ha adala ebe niile ugbu a gbasara mgbochi nke ọrịa. Ntiwapụ ahụ na mba
Nigeria bụ nke a na-ekwu na ọ bụ mmiri ndị ruru unyi nke na-adịghịkwa ọcha nakwa usoro mmadụ adịghị ọcha nke onwe onye na-akpata ya bụ ọrịa kolera. N'akụkọ nke onye nta akụkọ anyị Ifeoma Nkwonta chịkọtara, ụlọ ọrụ Enyimba TV soro otu onye ọrụ ahụike onye aha ya bụ Sylvia Nwankwọ kparịta ụka onye na-arụ ọrụ dịka onye ọrụ ahụike na mba UK nakwa na Nigeria, onye lebara anya n'otu ọrịa ahụ si akpa agwa, otu mmadụ si ebute ya, ọgwụgwọ ya nakwa usoro mgbochi nke ọ kọwara na mmiri na-adịghị ọcha nakwa iru unyi so na-akpata ọrịa ọgbụgbọ n'onyonyo, ebe ihe mgbaama ya na-abụkarị oke afọ ọsịsa nke na-ewepụ mmiri n'ọtụtụ dị elu n'ahụ mmadụ. Ụlọ ọgwụ bụkwa ebe kachasị mma onye ọrịa ji kwesịrị ịga n'aka ngwa ngwa maka ịnata ọgwụgwọ. Nwankwọ kwukwara na ọ dị mkpa ka mmadụ na-aṅụ ma na-eji mmiri ndị dị ọcha na-eme ihe. Onye nta akụkọ anyị sokwara ndị mmadụ na gburugburu ala Aba were kparịta otu ha si na-arụ ọrụ mgbochi ọrịa, ndị kwuru na ha anụla ozi ndị a na-agbasa n'ụlọ ọrụ mgbasa ozi n'ikuku gbasara ya bụ ọrịa ọgbụgbọ n'onyonyo, ebe ha na-ekwa ugbu a na-erube isi n'ịdọ aka na ntị ndị nke a na-enye ha gbasara mgbochi nke ọrịa. Onye isi ala Bola Tinubu amapụla ọkwa nkewapụta nke ụlọ ọrụ ministri etiti ga-ahụ maka mmepe anụ ụlọ nakwa nzọụkwụ, bụkwana nke a tụrụ anya na ọ ga-eweta na njedebe esemokwu nghọtahie na-adapụtakarị n'etiti ndị ọrụ ugbo nakwa ndị na-achị nnama. Onye isi ala kwadoro nkewapụta nke ụlọ ọrụ ministri ahụ mgbe o hiwere otu kọmitii onye isi ala na mkpụgharị nke ịkpa anụ ụlọ na ụlọ nzukọ kansụl dị n'obi ọchịchị na Abuja. Na nzọụkwụ a, onye isi ala Tinubu kwuru na ala Nigeria ga-elepụzi anya n'ịkwado ọdịdị dị mma nke otu o kwesịrị ịdị, bụkwanụ ngwa ihe oriri ndị esiri n'akụkụ ubi wepụta, bụkwanụ ndị na-emebi emebi site n'ọrụ ubi gaa n'ahịa, nakwa ichebe ha si otu ahụ belata mmefu nke ihe oriri ma hụ na ha agaghịzikwa na-akọ n'ime ahịa. Ozi Enyimba TV chịkọtara na-egosi na Nigeria n'ime afọ ndị gara aga nọ nnọọ n'ite esemokwu nke nghọtahie n'etiti ndị ọrụ ubi nakwa ndị ọchịnnama. Ụlọ nzukọ Senate na-akpọku ọchịchị etiti ka o mee ngwa ngwa lebara enweghị nchekwa n'ihe oriri nakwa ihe ịma aka ya niile anya ugbu a n'ala anyị. Oku ahụ sochiri mkpọtụ uche nke omeiwu Sunday Karimi nke mpaghara Kogi West welitere n'oge ọnọnọ ebe ọ kọwara na ọnụ ahịa nke ụmụ ngwa ihe oriri ndị onye ọbụla na-erikarị dịka osikapa, agwa, otuboala, ayabasị nakwa ihe ndị ọzọ ejirila nnọọ ihe dịka 100% rịa elu ọjị. Ndị omeiwu ndị ọzọ kwadoro mkpọtụ uche ahụ, ebe ha gosipụtakwara nchegbu na enweghị nchekwa n'ihe oriri na ha ejila nwayọọ nwayọọ na-akwụdo ala Nigeria. Ka ọ dị, onye isi oche ụlọ nzukọ Senate Godswill Akpabio ekwuola na atụmatụ eji n'aka na-aga n'ihu ugbu a ikesa ihe ruru ụgbọala trọk dị 60 nke ntụ akụkụ ubi fatịlaịza na steeti ọbụla site n'aka ndị gọvanọ tupu ngwụcha izu a anyị nọ na ya. Ndị omeiwu nọ n'ụlọ nzukọ ga-eketa ụgbọala trọk ntụ akụkụ ubi abụọ n'otu ebe ndị nnọchiteanya ga-enweta otu ụgbọala n'otu site na nkesa ahụ iji lebara ụkọ nri na-achọ igbebata n'ala Nigeria ugbu a anya. Maazị Akpabio n'oge nnọkọ ụlọ nzukọ kwuru na ọ bụ site n'aka onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ n'ọrụ ubi bụ Saliu Mustapha wetara ya ozi ahụ. Ọ gara n'ihu na-akọwa na enweghị otu ọbụla ya esi na-agba ndị gọvanọ ụkwụ, kama ọ bụ ozi rutere ya aka site n'aka otu kọmitii ahụ ka ya na-ekwughachi. Ụlọ nzukọ Senate na-agwa ọchịchị etiti ka ọ kwụsị mmechi ahụ ọ chọrọ iji nwayọọ mechie otu bọọdụ ejije nakwa ihe nkiri vidiyo akpọrọ
NFVCB n'aha mkpirisi na-akọwa na nke ahụ na-emegide iwu. Mkpebi a ka emere dịka enwechara arụmarụ na mkpọtụ uche nke onye nkwado ya bụ omeiwu Ogochi Onwu si steeti Nasarawa n'oge ọnụnọ nke ndị ụlọ nzukọ. Ndị omeiwu gosipụtara mgbarụ ihu ha banyere ntụziaka si n'aka odeakwụkwọ etiti George Akume nke ezigara otu onye minista ka ewere aka ngwa ngwa pịachie ngalaba ụlọ ọrụ ahụ na ntinye n'ọrụ nke ihe ndekọ oro nshanye. Dịka Maazị Onawo siri kwuo, usoro nke nkwụchi maọbụ mpịachi nke ụlọ ọrụ gọọmenti ọbụla nke hiwere site n'ụkpụrụ iwu kwesịrị ịmalite na mbụ n'ụlọ nzukọ ịkagbu ụkpụrụ iwu nke jiri hiwe ngalaba ọrụ ahụ. Na nsochi nke mkpọtụ uche nke nnukwu mkpa enwere n'ụlọ nzukọ nke ndị otu ruru mmadụ 88 tinyere aka na ya, ụlọ nzukọ nnọchiteanya na-agwa ọchịchị etiti ka ọ gbadogodo mkpịsị na ntinye n'ọrụ nke nkwekọrịta Samoa ruo mgbe edozichara ụfọdụ nghọtahie ndị gbapụtara ihe na nkwekọrịta ahụ ma na-agba ya gburugburu, aka pịakwana ihe ụfọdụ ọnụ n'akụkụ ahụ. N'ịkpọtụ uche na nke ahụ, otu onye nnọchiteanya n'ụlọ nzukọ nnọchiteanya bụ Aliyu Madaki dọrọ uche ndị nnọchiteanya ibe ya gaa na nkebi nke sịrị ịha nhata nke ụmụ nwanyị na ụmụ nwoke, na-akọwa nkebi ahịrị ahụ dịka ili etere nzu mana ihe juru ya n'ime bụ ihe rere ure nke nwere ike imerụ omume ọma nke ala anyị bụ Naịjirịa. Ụlọ nzukọ ahụ nyekwara kọmitii ya ndị nke gbapụtara ihe ma gba ọkpụrụkpụ iwu ka ha nyochaa ihe niile nke nkwekọrịta ahụ kwuru okwu banyere ya bụkwanụ nke nwere ike ikowe achịcha n'ọdịnihu. Ụlọ ọrụ Enyimba TV chịkọtara ozi na-ekwu na nghọtahie nakwa ịgharamịgha eripụtakwala ma rijuo n'ime nkwekọrịta Samoa ahụ nke ọchịchị etiti na otu European Union benyere aka na ya, nke nwere ọtụtụ ndị na-agbarụ ihu n'ihi ihe ha chọpụtara dịka nnabata nke ụmụ nwoke nwere mmasị ịhụnanya n'ebe ụmụ nwoke ibe ha nọ nakwa ụmụ nwanyị nwekwara mmasị ịhụnanya n'ebe ụmụ nwanyị ibe ha nọ, ụmụ nwoke na ụmụ nwanyị na-emekọrịta ihe ịhụnanya ma n'ebe nwoke nọ ma n'ebe nwanyị nọ, ụmụ nwoke gbanwere onwe ha ịbụ ụmụ nwanyị nakwa ụmụ nwanyị gbanwekwara onwe ha ịbụ ụmụ nwoke site na mbịanye aka nke gọọmenti Naịjirịa. Ụlọ nzukọ nnọchiteanya enweela ihe ịga nke ọma na nzọụkwụ nke inyekwu ụmụ Naịjirịa ụmụ nwanyị ohere nke inwekwu ohere nke ịnọ n'oche n'ụlọ nzukọ ukwu ala Naịjirịa nakwa n'ụlọ nzukọ omeiwu steeti dị 36 nke ala anyị dịka ụkpụrụ iwu maka nke ahụ agafeela nnụrụ nke abụọ nke na-achọ ka ekewapụtakwuo oche dị 74 maka ụmụ nwanyị n'ụlọ nzukọ ukwu ala anyị, ebe ụfọdụ ji obi ha niile kwado ụkpụrụ iwu ahụ. Ndị ọzọ kpọrọ oku ka ejiri nlezianya nyochaa ụkpụrụ ahụ nke ọma na-akpọtụ uche n'ihe iwu kwuru banyere ime iwu ndị nwere ike ibute ịkpa oke maọbụ nkewa. Ụkpụrụ iwu ahụ dara ada n'oge emezigharịrị akwụkwọ iwu nke agba ụlọ nzukọ nke 9 bụ mgbe ụlọ nzukọ ahụ jụrụ ịnabata ya. Otu ụkpụrụ iwu nke na-achọ ka enye ụmụafọ ala Naịjirịa ndị bi na mba ndị ọzọ ohere ikere oke na ntụliaka ozuru ala anyị ọnụ agafekwala nnụrụ nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya. Ụkpụrụ iwu ahụ bụ ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya Tajudeen Abba si nakwa onye omeiwu na-anọchiteanya mpaghara Sabongeri na Ogo Etiti nke steeti Kaduna Sadiq Abdullahi kwadoro ya dịka ọ nọ n'isi na arụmarụ banyere ụkpụrụ ahụ n'ihe niile ụkpụrụ ahụ na-anọchite anya ya. Abdullahi rụrụ ụka ma kwuo na nkebi nke 39 nke akwụkwọ iwu ala anyị afọ 1999 emezigharị nyere ụmụafọ nke obodo a niile ohere nke ugwu ruru ha nke ikwupụta echiche ha nakwa ngosipụta ya n'ebe ọbụla ha nọ. Ọ rụtụrụ aka na n'agbanyeghị ebe
ebe ọbụla nwa afọ obodo a nọ na ọ bụ ugwu ruru onye ahụ isonye na ịhọpụta ndị ndu niile n'oge ọchịchị nke ọbụla n'obodo ha ma ọ bụrụ na a na-eme ntuli aka. Onye minista na-ahụ maka ihe gbasara ụmụ nwanyị Uju Kennedy Ohanenye ekwuola na ebubo niile a na-ebo ya imefu ego nrụrụ aka ego akwụghị ndị ọrụ ngo ụgwọ ha maka ọrụ ha rụrụ abụghịdị eziokwu ka enwechara oge mkparịta ụka nke kpere ezigbo ọkụ n'etiti onye minista nakwa otu kọmitii na ihe metụtara ụmụ nwanyị nakwa mmepe obodo nke onye isi ya bụ Honorable Kafilat Ọgbara ejiri ike kwụsị ọgbakọ ahụ n'ihi olu ha bịara dawa aja nakwa n'elu elu nke na akọwara na achọkwara ịbụ nke na akọwara na a ga-elekwu anya n'otu ihe si were gaa na ya bụ ọgbakọ. Ekwuru na a ga-eyigharị ya mana amatabeghị n'oge nke ahụ ga-abụ. A gwara onye minista ahụ ka ọ zaa ajụjụ ndị gbasara ego ndị ekwesịrị iji mee ihe maka njem udo nke ndị nwunye ndị isi ala Afrịka nakwa inyekwu nkọwa banyere ọrụ ngo niile ndị enyepụrụ n'okpuru ụlọ ọrụ ministri ahụ, ihe akaebe nke ịkwụ ụgwọ nakwa nrụcha nke ọrụ ngo ndị akwụkwọ asambodo nke kwadoro na ọrụ ndị ahụ gara nke ọma. Ebokwara ya ebubo nke iji nde naira 45 merube ememme nke emere ụmụafọ nke obodo a na ụbọchị afọ ọhụrụ, jirikwa nde naira 20 zụta ngwongwo nke a na-azụrụ nwata maka ịnabata ụmụaka ndị a mụrụ n'abalị mbụ nke ọnwa mbụ nke afọ a na-emekwanụ kwa afọ n'obodo a, nakwa iji otu nde naira nakwa ụmụ 5 zụta mmanụ patrol ejiri mee njem si Abuja bịa Anambra. Otu jikọrọ ndị ọrụ ọkwa ha gbagoro n'ụlọ akwụkwọ mahadum Sanu n'aha mkpirisi nakwa nke jikọrọ ndị na-abụghị ndị nkụzi NASU abagidela njegharị zuru ala anyị ọnụ n'ogige ụlọ akwụkwọ mahadum ndị gọọmenti nwe iji kwuo okwu gbasara ụgwọ ndị nke eji ha. Na mahadum steeti Abia, onye ntaakụkọ anyị Kingsley Chibuike chọpụtara na ndị ọrụ iwe ji zọrọ njem gburugburu ụlọ akwụkwọ mahadum ahụ iji kwupụta otu obi dị ha. Ndị ọrụ ndị a iwe jupụtara n'obi bụcha ọtụtụ epekele nke nwere ihe ederede kpagharịa n'ogige ụlọ akwụkwọ ahụ, bụkwanụ nke ha nọrọ na ya na-ekwupụta na ha na-akpọku ọchịchị etiti ka ọ kwụọ ha ụgwọ ndị nke eji ha nakwa itinye nchọnchọ ihe ndị nke bụkwanụ nkwekọrịta ha mere n'ọrụ. Ha kpọkuru ndị ndu ndọrọ ndọrọ ọchịchị ka ha gbubilata ego ndị nke ha na-emefu n'usoro ọchịchị nakwa ndụ okomoko ha bụkwanụ nke ha ji na-emefusi ego ka enwe ike nwee ego nke a ga-eji kwụọ ha ụgwọ ọrụ nke ha rụrụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka ị ka na-ege. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri. Nọsi ike maka na ana m abịa. Nnọọ na-eburu n'obi na ịka nọkwa ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka. N'akụkọ sitere mba ofesi, ụgbọala ndị ezuru na mba ndị dị na mpaghara ọdịda anyanwụ mba ụwa na-achọtazi onwe ha ugbu a n'ike na mba Ghana. Otu ụlọ ọrụ ndị ọrụ ha bụ ime nnyonyo banyere agwa omekome n'ihe ndekọ ha na-ekwu na mba Ghana bụ mba otu ndị ohi họrọ ịbụ ebe ha na-ebufeta ụgbọala ndị ezuru ezu. Ụlọ ọrụ Digitpol, ndị isi ụlọ ọrụ ha dị na mba Netherlands
eje ozi nke gbasara iwepụta ozi bụ ịgba n'ihe metụtara nnyocha ịchọ ihe ndị nke na-efu efu nakwa ozi ndị dị mkpa gbasara agwa ime mpụ. Ihe ndekọ ha kọwara na ndị a na-enyo enyo na-eji maka na mba Ghana nwere nnukwu ụlọ ọrụ na-ahụ maka ime njem ndị na-enweghị mmasị n'ilebara ohi ụgbọala anya, ebe ndị ọrụ nchekwa ha dịkwa ka ha anaghị ahụ ihe na-eme. Ihe ndekọ ahụ gara n'ihu kọwaa n'usoro njem ụgbọala ndị ezuru ezu na mba ahụ na-egosipụta na ọ bụ ndị nkịtị na-azụrụzi ụgbọala ndị a jiri ha were na-eme ihe. Ụlọ ọrụ Digitpol kọwara ma mba Togo ma mba Burkina Faso bụchakwa ọgba ụgbọala ezuru ezu na mpaghara ọdịda anyanwụ ala Afrịka. N'akụkọ akụnụba, onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị NNPCL Mele Kyari ekwuola na mkparịta ụka na-aga n'ihu ugbu a maka ịgbazinata ego ọhụrụ bụ naanị maka mmanụ patrol nke ga-enye ohere nwunye ihe na ngalaba mmanụ. Kyari kwuru na ụlọ ọrụ NNPC chọrọ ego mbinye ya nke ga-enye aka ị na-emepụta ihe ruru 30,000 nakwa 35,000 nke barel mmanụ krudu n'otu ụbọchị, ma o kwupụtaghị ego ole nke ha na-achọ ịgbazinata. O kwuru na enweta ego ahụ a ga-eji ya eme ihe niile banyere azụmahịa nke ụlọ ọrụ NNPCL, tinyekwa nkwalite uto mmepụta nke ihe na ngalaba ahụ. Kyari gbakwunyekwara na ọ na-atụ anya na nkwekọrịta maka ego mbinye ahụ ga-akụrụ ọnụ n'ime ọnwa abụọ na-abịa n'ihu. Dịka ozi ahụ siri kwuo, ndị ọrụ ha bụ ị na-anụtatụ ichichi ọnụ nke ụlọ ọrụ NNPCL na-ekwupụta na ihe ha na-elepụ anya ịgbazinata ugbu a bụ ijeri $2. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Super Falcons nke ala anyị ga-edu ndị na-eme egwuregwu ala anyị dị 88 n'ịsọmpi n'egwuregwu dị 12 nke ga-ehi odo na asọmpi egwuregwu Olympics nke afọ 2024 nke ga-ehi odo n'obodo Paris. Onye minista egwuregwu mapụrụ ọkwa otu esi kerie ya na ndị ga-ebuli ọkọlọtọ ala anyị n'egwuregwu Olympics nke ga-amalite na mgbaso egede nke mbụ n'etiti otu egwu bọọlụ Super Falcons nakwa ndị ọkaibe bụ mba Brazil n'abalị 25 nke ọnwa Julaị na Bordeaux. Ndị na-eme egwuregwu ka ọ dị ugbu a nọ n'ọzụzụ na mba ndị ọzọ dịka otu egwu bọọlụ Super Falcons na-emetụtacha ihe na nka ha na nkwadebe ha na mba n'obodo Seville, mba Spain. Ala Nigeria ga-esonyekwara n'egwuregwu dị 4 n'akụkụ nke ndị nwere nkwarụ a na-akpọ Paralympics. Onye minista egwuregwu John Eno kọwara na ndị egwuregwu ahụ anatala nkwado nke ọchịchị etiti maka ime nke ọma n'ituru ugo na mba Paris. Ndị ọma ọgwụla ka ọ hanye n'ọnụ n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie ya geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ. Gọọmenti steeti Abia enyela iwu na mbugo n'ọkwa ọrụ niile emere n'ime afọ 8 gara aga na steeti Abia n'ọrụ bekee adịghịzikwa ire. Ọchịchị etiti ga-eziga ụgbọala trọk ntụ akụkụ ubi fatịlaịza juru na ya dị 2,700 na steeti dị iche iche iji buso enweghị nchekwa nke ihe oriri agha ugbu a. Onye isi ala Tinubu ekewapụtala ụlọ ọrụ ministri mmepe anụ ụlọ iji kwụsị nsogbu ndị ọrụ ugbo nakwa ndị ọchịnnama na-enwekarị. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ gee ntị maka irie akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Aka bụkwa m Ezinne Mmadụ na-ekele gị maka ime nke a. Kachi bụ ọnụ.